Shawum galuya singala Ibonda mameje mono ndo makole ahame mbodo rere sam ndewonu olumekelela na ashime nno awu nwanyi ọma onye jeju ya ọrụ ebube Africa ewefu amgboro gburu iche bekee lega manya lekwanụ ihe m jiri bịa o ndị ọma eji m ose ọjị ke ndị bekee kpọrọ alligator pepper bịa nwa mpekele ihe ashimaba kọwa uru ọ bara anyị ji ha ele onwe anyị anna mara n'anya ndewi ndị Igbo anyị ji eji ya eme ọjị anaba ndị ọbịa eji ya agba ha ụyọ ndị Igbo kwuru si ose ọma ose ọjị ejila agala ije ọjọọ gị wu nwoke isi gị ma otu nkeji ike agwụ gị aga m akpa ịpalifuni nwaanyị gaa na-ebe jee werela mkpụrụ ose ọjị anọ were ya akpa ya enye na gị aka gaa nwaanyị gị rụmọ ọrụ ezinụlọ gaa nụ n'okuje mana tupu gaa na-akpakwanụ he nwoke ọma leba n'onwe gị anya ahụ lebakwanụ shuga level gị anya leekwanụ ma infection ọ nọ gị ahụ ọnwụ ha eji eme dị mkpa ọ na-abịara ebe ọ ga-ịrụ ọrụ ezinụlọ ya akụ otu n'ala azụ ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo ọ bụ ejije egwu nri ekike asụsụ akụkọ ifo omenala ma ọ bụkwa okwu miri emi Igbo Amaka TV Igbo ga-adị onye ọma ike agwụ ya ọsịsọ enwe makwa ihe dị mkpa emefu nwaanyị na-akpụkpụrụ ya na-akpagharị herikpa ahari mma jewe alligator pepper nukwala daa gaba cheki ekwanụ lebazi onwe gị anya ahụ marakpa shuga nọ gị ahụrị marakpa infection nọ gị ahụrị na lekwanụkpa echiche gị obi ọrịkpa gị mma ịwara ihe nwoke pa ugbu waka ugbula ka karịrị akarị nsogbu je karịa na-abịara ihu ọrụ ike agwụ nnu nwee otu nkeji ike agwụ nnu were ose ọma jenye n'onwe gị aka mkpụrụ anọ gaa kpaa ya tupu gaa nwaanyị gị a na-asọ asọrịma mpi onye ọma ya wụkwa ya bekee nwaanyị ọma legamanya ihu otu hekwa ose ọma ahụ maka ndeke nwaanyị libido nwo bịara bịa wedacharị makwa libido rị mma nwaanyị ọma flush anụ out infection nọ na daa nje o ji eme nwaanyị ya nwoke na-anọrọ ya ihu ya shi nna heke onwe m akwa mmasị gị were mkpụrụ anụ taa ya stimulate ya gị ala n'ebe ọla akaja anakpa gị akapa ga-afọ nwoke nwaanyị ọma rememba herikpa ọrụ gị mma ọrịkwa mkpụrụ nne gị mma na ya wụọ ya gị were mkpụrụ anụ taa tinye n'onwe gị aka ezinụlọ na-arị mma agbata nwoke na nwaanyị a na-akpọ n'ụtọnụ ịhụna ọhụkwa otu uru ose ọma bara uru ka ọzọ nwunene maka ndị nwere low BP enwe ndị nwere low BP kpa ịma high BP nọ kelo ya gbadacha onye ahụ aga m adị inwe strength ikikere ike agwụ ya o ji egbu mmanụ kpamkpim gị wuru onye ji enwe low BP ha akọkwala gị akọ alligator pepper akọkwala akpa gị akọkwala nga ịnọ umebe agwụma gị ike gwụma gị kpa ahụ ka ịchọ achọ ihe mega gị were ya mkpụrụ asaa tinye ọnụ ya regulate ya eme ya normalize ya rada your pressure rehu normal ọwụ he mpekele ha ọkpọrọ arị ego iji ịpafule na ọhụ ji arụ onye ọma rị mma ụzọ ka ọzọ wụnene maka ndị iriri arọ arị mma nnụle anya anọ m ime ọrụ achọrọ m ịgba ihe igwe ma bịala kpuo daa gị machi ije riri arọ ekweghị ị ga-etinye n'onwe gị aka ikekwe ị nwere interview ikekwe nwere appointment ịchọga ikekwe nwere contract ịchọga hara nuo mgbachi a na-abọla echi gị ije ebe a gị rie eri arọ gị jeru nga na-akọla gị jikwa agba nwanne na nne ya efeli gị shikpa ahụ lose that opportunity ya wuru iri gị arọ gị rie eri arọ te ama na ihe gị mere ọ nene weela m ha mkpụrụ asaa weela m ya ọnụ daa ya were ire gị gbazacha ya ọnụ gị na-akpa gị shi ha ọjọọ ọbụla niile irere ga na-ekpe ekpere ya gbufuo ya ịwaala gị gbufuo ya ka aha gaa onye ọmarị mma anna mara na shohe ndị niile anyị lefula anya ohe ndị Igbo anyị ji ele onwe anyị